Otodeni Jesu. Tata bụ ụka nke anọ n'oge mbilite n'ọnwụ Kristi. Afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anọnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, Anthony na Ịma Ikebụdụ na-enye Chineke ekene n'isi Tochukwu na Chinatụ Okafọ, ndị nke na-elote ofu arọ ha ji wee bụrụ di na nwunye, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ha na-edu ha na alụmdi na nwunye ha. Chris na Chizoba Obieje na ezinụlọ ya na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi Chizoba Obieje, Josephine Obieje, Chidiogo Obieje, ndị nke na-elote mgbe eji were mụọ ha, wee na-ayọkwa ngọzi Chineke, amara ya na odudu ya n'isi ha niile na n'isi ezinụlọ ha. Ngọzi Ezike na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi nke nyanwa ka Chineke si were agọzi ya, ọkachasị oge ugbu a ọ na-elota mgbe eji were mụọ ya, wee na-ayọkwa ihe ndị ọzọ obi n'obi. Emeka ọ na-efe ofe egbu na-enye Chineke ekene tata ọ na-elote mgbe eji were mụọ ya, ka Chineke si agọzikwa ya, na-ayọ amara Chineke na ihe niile ya bụ n'obi ka ọ na-emejukwara ya na ezinụlọ ya. Ezinụlọ Amụchie na-ayọ Chineke ka o were aka o ji agwọ ya ka o wetakwa n'eluo n'isi nwa ha Ezira Omole, na n'oge adịghị anya ka ọ gbakee. Ịma Ikebụdụ na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Josephine Ada Nwisu, onye nke na-elotekwa mgbe eji were mụọ ya. Benjamin na Ifeọma Ụzọigwe na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche ka Chineke si were duo ha abụọ na oge Disemba gara aga. Mmemme niile ha mere maka alụmdi na nwunye ịgba akwụkwọ ọga ọfụma na-enweghị nsogbu, wee na-ayọkwa ngọzi Chineke pụrụ iche n'isi Roslyn Nwufo, onye nke mere mmemme ọgụ arọ 70th birthday n'ọnwa Disemba kwa na Nigeria, wee na-ekene Chineke maka ebere ya na nchekwaba ya n'ebe ha niile nọ. Ezinụlọ Ogoke na-eji ike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Marcel Obi na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwanyị Agatha Chiji Alameze ni Obi, ofu arọ o ji wee rapụ ụwa nke a. Reginald na Ifeyi nwa Eze na-ayọ maka mkpụrụ obi Anthony Obidi Okeke. Ezinụlọ Ọnwụle na-ayọ maka mkpụrụ obi Joseph Ifeanyi Ọnwụle, nwanne Ọnwụle nke rapụ izuụka onemene gara aga.
Ngozi Ezike na-ayọ maka mkpụrụ obi Susan Nwagba, Chijioke Nwagba, Angelina Nwagba na Godfrey Ezike. Victoria Ajugwo na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi di ya Raymond Ejinkonye Ajugwo ara-ịtọ o ji wee rapụ ụwa nke a. Priscilla Abekobe na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Emmanuel Ezeiruakụ, nwanne ya nwoke nke agbagbu na be anyị n'izu ụka nke gara aga. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Na mmụọ nsọ ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Ụmụnna na Kristi anyị agbaghị ọzọ site na mmasị nke Chineke n'odidi ya ka anyị ji nwekwa ike ịgbakọ ọzọ n'ụlọ nsọ ya ụbọchị tata iji wee fee ya ofufe. Anyị anụgo ọkwa dị iche iche amapụtara anyị maka ndị na-ayọ ebere anyị n'ụzọ pụrụ iche ka anyị jezie mba anyị ndị ọzọ ga n'emume Yukaristia nke ụka tata. Ụmụnna ka anyị kwere onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lewala ele ụgha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ole njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere.
ka Chineke jike niile mere anyị ebere gbaghara anyị njọ anyị duru anyị na ndụ ebebe. Otuto dịrị Chineke n'ọnụ kacha elu. Otuto dịrị Chineke. Otuto dịrị Chineke. Ka anyị rịọ arịrịọ Chineke dike niile nna dị ebighị ebi, biko dubata anyị n'isoro keta oke na aṅụrị nke eluigwe. Mee ka anyị bụ igwe atụrụ gị were umeala lute n'ebe ahụ onye nche atụrụ bugoro anyị ụzọ were ike ya wee banye. Site na Onyenwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị
ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọrụ ndị ozi. Ma Pita guzoro ya na ụmụazụ 11 ahụ wee welie olu ya gwa ọgbakọ ahụ okwu sị, ndị Juu ibe m, n'unu niile bụ ndị bi na Jerusalem, geenụ ntị ka m kọwara unu ihe ndị a. Geekwanụ ntị n'okwu m chọrọ ikwu. Ana m eme ka ndị Izrel niile mara nke ọma na Chineke emeela Jesu onye unu kpọgidere n'obe ka ọ bụrụ onye nwe anyị na onye nzọpụta anyị. Ma mgbe ọgbakọ ahụ nọrọ nke a, ihe a wee dụọ ha na mkpụrụ obi. Ha wee sị Pita na ndị ozi ndị ọzọ, ụmụnna anyị, gịnị ka anyị ga-eme? Pita wee sị ha, chegharịanụ sitekwanụ na mmehie unu, tụgharịa bịakwute Chineke ka eme unu mmeri Chukwu n'aha Jesu Kristi. Chineke ga-agbagharakwa unu mmehie unu niile. Unu ga-anatakwa onyinye a bụ mmụọ nsọ, n'ihi na ọ bụ unu na ụmụ unu na ndị niile nọ n'ebe dị anya ka nkwa ahụ dịrị, bụ ndị niile onye nwe anyị bụ Chineke anyị ga-akpọtara onwe ya. Pita jikwa ogologo okwuchukwu gwasie ọgbakọ ahụ ike, na-arịọkwa ha sị, zọpụtanụ onwe unu na ahụhụ ga-adakwasị ọgbọ nke a gbagọrọ agbagọ. Ọtụtụ ndị nụrụ okwu ya wee kwere na Kristi, wee mee ha mmiri Chukwu. N'ụbọchị ahụ, Chineke tụkwasịrị ha ihe ruru 3,000. Okwu nke osebụla ụwa. Abụ ọma na asịsa ihe anyị ga-aza bụ, dị nwere bụ onye nche m, onweghịkwa ihe ọzọ m ga-achọ. Zanụ ya. Inwelu bụ onye nche m, o nweghịkwa ihe m ga-achọ. Ebe ahịhịa ndụ juru eju ka ọ na-enye m ezumike. Ọ na-eduga m n'akụkụ mmiri ka m zuru ike, ka m were kutekwa ume. Ọ na-edu m n'ụzọ ezi omume n'ihi aha ya. Ọ bụrụgodu na m na-aga na ndagwurugwu ọchịchị, agaghị m atụ egwu ihe ọjọọ ọbụla, n'ihi na iji mkpara na ngụ gị nọnyere m. Ọ bụ ha na-akasi m obi.
aka gị kwadoro m oriri nke m ga-eri n'ihu ndị iro m. Iji aka gị tee m ude n'isi, iko m ejula n'ọnụ. Ịdị mma n'obi ọma gị ga na-agbaso m ụbọchị niile nke ndụ m. Aga m ebi n'ụlọ nke Onyenwe anyị ebighị ebi ebighị ebi. Ihe ọgụ e wetara n'akwụkwọ ozi mbụ nke Pita dị Asọ dere: unu maara na onweghị otito unu ga-enwe n'ihi na unu ji ndidi anagide ahụhụ nke a na-enye unu n'ihi ihe ọjọọ unu mere. Ma ọ bụrụ na unu na-anagide ahụhụ a na-enye unu n'ihi ihe ọma unu na-eme, unu ga-enweta ngọzi n'aka Chineke. Ọ bụ n'ime ihe dị otu a ka Chineke ji kpọọ unu, n'ihi na Kristi tara ahụhụ n'ihi unu, wee hapụrụ unu ihe ịma atụ nke unu ga na-eso. O meghị njọ ọbụla, ọ dịghịkwa mgbe ọbụla okwu ụgha si n'ọnụ ya pụta. O kwutọghị onye ọbụla mgbe ha na-ekwutọ ya. Ọ baghị mba ọbụla mgbe ha na-ata ya ahụhụ, kama naanị ihe o mere bụ iwere ihe niile nyefee n'aka Chineke, onye na-ekpe ikpe ziri ezi. Dịka ihe eji achụ àjà, ya onwe ya buru mmehie niile anyị mere n'ahụ ya ruo n'elu obe. O mere nke a ka anyị wee nwụọ n'ebe mmehie dị, bịakwa na-adị ndụ nke ezi omume. Esitekwara na apa ọnya dị ya n'ahụ gwọọ unu. Na mbụ, unu dịka ụmụ atụrụ na-awagharị na-achọ ụzọ, ma ugbu a emeela ka unu laghachikwute onye na-azụ unu dịka atụrụ na onye na-echebe mkpụrụ obi unu. Okwu nke osebụla ụwa.
anyị nọnyere unu. Ife ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Jọn dere. Jesu kwuru sị, eziokwu ka m na-agwa unu, onye ọbụla nke na-esi n'ọnụ ụzọ banye n'ogige atụrụ, nke na-esi ebe ọzọ na-adịghị arịba, bụ onye ori na onye na-anapụ mmadụ ihe n'ike. Ma onye na-esi n'ọnụ ụzọ abanye bụ onye ọzụzụ atụrụ, onye na-eche ọnụ ụzọ ogige atụrụ na-emeghere ya ụzọ. Atụrụ ya maara olu ya, ọ na-akpọkwa atụrụ ya aha wee na-edupụfa. Oge ọbụla ọ chụpụrụ atụrụ ya, ọ na-aga n'iru, ha na-eso ya n'azụ, n'ihi na ha maara olu ya. Ma ha amaghị eso onye ọbụla, kama ha ga-agbara onye ọzọ ọsọ, n'ihi na ha amaghị olu ya. Ilu a ka Jesu tụrụ ha, ma ha aghọtaghị ihe ọ na-agwafa. Jesu wee gwa ha ọzọ sị, n'ịgwa unu eziokwu, mụ onwe m bụ ọnụ ụzọ nke ogige atụrụ. Ndị niile bụrụ n'ụzọ bịa bụ ndị ori na ndị na-anapụ mmadụ ife ha n'ike. N'ihi nke atụrụ anaghị ege ya ntị. Mụ onwe m bụ ụzọ ahụ. Ọ bụrụ na onye ọbụla esi m baa, a ga-azọpụta ya. Ọ ga na-apụ na-abatakwa, na-achọtakwa nri ọ ga-eri. Onye ohi na-abịa naanị ka o wee nwee, zuo ohi, gbuo mmadụ, lakwa ihe n'iyi. Ma mụ onwe m bụ bịara ka o wee nwee ndụ, nwekwa ya n'uju. Ozi ọma nke osebụla ụwa. Mụ onwe m bụ ụzọ, mụ onwe m bụ onye nche atụrụ. Praise the Lord. Praise the Lord. Otito dị Jesu. Ụmụnne m na Kristi, ife ọgụgụ nke izizi si n'akwụkwọ ndị ozi, n'ife ọgụgụ nke abụọ nke Pita dị asọ dere, n'ozi ọma ewetara n'akwụkwọ Jọn, na-alụtụ aka n'ofu ihe. Ife ọ na-agwa anyị bụ maka onye nche atụrụ, ezigbo onye nche atụrụ. Unu ewekwana iwe ma njụọ unu ajụjụ, kedu onye bụ onye nche atụrụ? Onye? Onye nche atụrụ n'ebe a? Fada Jude. O nwere onye nche atụrụ ọzọ n'ebe a? Biko ọnwụ na ọmụ onye nche atụrụ n'ebe a, wenye aka elu.
onye nche atụrụ sọsọ n'azụ ka enwe ndị nche atụrụ nwee ebe a n'ụwa ndị nọ ebe a bụrụ ndị nche atụrụ. Thank you very much. A na-ekwu maka ndị nche atụrụ, obi anyị na-agbanye n'ebe ndị ụkọchukwu nọ, ndị bishọp na pope, mana ọ nwere ife ọ na-akụziri anyị tata site n'ife ọgụgụ nke izizi anyị gụrụ n'ife ọgụgụ nke abụọ. Pita kwuru okwu n'ebe ndị Sanhedrin nọ, ndị ọchịchị, ndị ọkaikpe, wee gbafe ihe ha melụ etufatu wee gbu Jesu gbogbo ya n'obe. Ọ sị ma ọ dị mma Pita nwee nnukwu ihe a na-akpọ courage to confront, ịgwa ndị mmadụ eziokwu, ife unu mee adịrọ mma. Fanara atụ ego, Pita atụrụ ego, ma ndị ọ na-agwa okwu nwee ike igbukwu elu, ọgwafa na ife unu mee adịrọ mma. Ndị afọ chegharịanụ, ọgwacha afọ okwu gịnị melụ? Fasị ka ekwe n'ife anyị ga-eme. What shall we do then, brothers? He said, repent. Chegharịanụ wee tụgharịa obi, na-ekwu n'eziokwu, wee omume kwụ ọtọ. Ndị ọ na-agwa okwu ọ bụrụ pope na bishọp na ndị fada, anyị nche ka ọ na-agwa okwu anwa. Etu anyị kwere n'ukwe Psalm 23, abụ m onye nche. The Lord is my shepherd, there is nothing I shall want. Ị kwetere na the Lord is your shepherd, na Chukwu bụ onye ndu gị, onye ga-eduru gị jee ebe ọbụla. Then ọ bụ na ekwetelu, omume anyị, ife ọbụla anyị na-eme ga-egosi in all ramifications, in everything we are doing, na ezinụlọ anyị, iji okwu anyị, ife anyị na-ekwu n'ọnụ, onye na-egosi na anyị bụ ndị nche. Oge njụlụ o nwere ndị nche n'ebe anwa, anyị nega ebe anyị ebe ndị fada nọ, ma ọ bụ ndị sista, ma ọ bishọp, anyị ncha bụ ndị nche atụrụ n'ezinụlọ anyị, ma nwoke dị ya ma nwaanyị dị ya. Kedu ife ga-eme ka anyị bụ ndị nche atụrụ? Eziokwu, omume dị mma, ịkwụba aka ya ọtọ. Anyị bụ ndị Igbo, unu mana anyị nwere ajọ afa. Ọ dị ife a na-akpọ ajọ afa in invited commas, because ebe ọ bụla unu je unu enwe ajọ afa. Ọ bụ eziokwu? Unu enwe ajọ afa? Yes. Maka gịnị unu ji wee nwe ajọ afa? Maka na unu na-agba mbọ, maka na unu ekwu eziokwu ọgbakwa oge niile. Yes, onye ka unu ji wee nwee ajọ afa n'ebe ọbụla. O nwere ebe anyị jelụ, anyị dị ndị fada ịnọ, ndị ọzọ mmadụ ịtọ, ndị ọzọ abụrụkwa ndị Naịjirịa. Mụ ga-abụ onye nke ịnọ. Anara asụ oyibo ebe a nke a na-asụ Igbo. Ọ wee na-eme anyị ihe a na-akpọ interview, ajụ ajụjụ, nke mmalụ nza, nke nna mara mechie ọnụ, ajụ ọzọ nza, nke ịtọ nza. Nwoke sị, are you a Nigerian? I said, what has that got to do with the questions? Ọkwa ajụjụ azatanya. Ọ sị na nzatali ya kama na etu esi azazi ya na
o nwere ka ọ dị nsị a ka ezikwa ndị ka ọ dị ọsị nchezie ka ndị ọzọ zaa na-azazi n'ọzọ iji gbuo akụkọ nchafụ at the end of it ọjọọ m ịbụ Nigeria nsị ịbụ famara Igbo so ma ibe ama bụ Biafra ọsị ma ịbụ Biafra nsị ma ibe bụ Biafra ọsị yes those people that are very wise and very confident in answering questions and doing things. ọbịa bụrụ ya at the end of it apasịkwa m interview ejele mana ife mere na ife eji malụ ndị Igbo ebe ọbụla bụ that confidence inwelu amaghị ka esi kọwa ya ọfụma n'ọnụ Igbo o buru isi number 6 ịmara ife ị chọrọ you go for it you stand by it kwuo eziokwu dị ya kwudosie ike na ya a na-anagodo gị ife gị n'ike eji na-etigbu ụzọ gbuo were ebe ekwu ji nwayọọ na-ekwu okwu ji nwayọọ na-agwafa n'ife unu ma adọkwana mma ife Pita kwuru tata si ife unu mere kpọgbuo Jesu n'obe adọrọ mma ndị kpọgbule n'obe nụkata ife ọ na-ekwusị what shall we do then? Kedu ife a ga-eme ndị Igbo ebe ọbụla ụlọ weda ma ụlọ Nigeria ma ụlọ America ma Europe anyị bụ missionaries anyị na-aga mba dị iche iche ofu ihe anwa ka a na-afụ obodo ọbụla anyị jelụ ndị Igbo you can spot them 1 mile away. Yes. Ọ bụrụ n'ike aka unu could you enwe that kind of confidence? It is innate. It is inherited. It is something within us. Ọ bụrụ ka anyị jiri ya nwee okoko mba ọ ugo Chukwu tụnyere anyị ka anyị ji aga mana o nwere ife na-agbagharị mmadụ anya a sị na Igbo enwe eze eziokwu yes mana nsogbu ndị Igbo abụọkwa ndị ọzọ nsogbu ndị Igbo na-enwe bụ oke ọkwa n'ukwu ya agbakwa mmakwuru you said it nsogbu anyị bụ onwe anyị anya ụfụ maka na onye a na-aga n'iru gbaa mbọ ka ị gaa n'iru ka ya mba ị chọọ ụzọ esi wee dọtụ ya ndị na-agbọ PhD pull him down pull her down enwe PhD n'ebe ụmụnne anyị na ụmụnne anyị nọ ndị nche atụrụ a na-eme etu a mba ọ bụ na anyị bụ ndị nche atụrụ anyị ji nwayọọ onye na-aga n'iru anyị kwado onye ọfụma ka ọ na-aga n'iru ka anyị ghara ije nwebelie anya ụta na-adọtụ ya ka ọ kpụọ n'ala jee gbaa anya mgbe ọbụla ọ bụkwa so na ebe a na-eme politics whether ma PDP, APC or LP or whatever ọ na-emekwa n'ụlọ ụka ọ na-eme n'ụlọ ụka ebe a echekwara na mụrụ elugo n'igwe amaghịkwa na ọ na-eme n'ụlọ ụka ebe a nụla ọ na-eme ebe niile ọ bụ eziokwu ka ezi ife anyị ji ejere ụka why are we here? n'obere oge aje nata olili anyị ama onye anyị na-anatacha anyị na-ebulu mmadụ iro n'obi
kedu ife anyị na-akazi n'ụka, kedu ife anyị litelie, kedu ife anyị ji bịa tata? Anyị bịa ikili sinima na-eme, ka anyị bịa ịnụ okwuchukwu. Okwuchukwu a na-agwa anyị ụwata ụwa niile, ọ na-abakwa anyị n'arụ, ọ na-aba anyị n'obi. Anyị ga-emepụta ya n'omume. Ebe a gwara anyị tata na anyị ncha niile bụ ndị nche atụrụ. Ka anyị bụrụ ndị nche atụrụ n'ebe ụmụnne anyị na ụmụnne anyị nọ. No matter what happens in life, do good. As if I go on if I go, Peter, the letter of St. Peter, he said, no matter what happens, when he was being insulted, he didn't insult back. I don't know any of you will be insulted publicly. Niro or Anine, Ana Grafenine, or Bachinkete. Of the Laro. Mana, it is possible. Ihe memory. Ndị Igbo maala ife. Ndị Igbo nsogbu anyị bụ edukọnọta ọnụ ebula ofu. Kedu ihe kpataziri anyị ji agbasala onwe anyị gbaa onwe anyị mgbe okpolo n'ụzọ dị iche iche, even n'ụlọ ụka? Kedu ife anyị ga-elitie? Onye ahụ nọchiri gị ụzọ, ọ sị gị agba na mbọ. Ya ka chee tata, ụka anyị bịara tata. Kedu ife anyị ji bịa ụka? Okwuchukwu niile, ife niile agụrụ anyị tata, onwe nke metụrụ anyị n'arụ. Ọ bụrụ na metụrụ anyị n'arụ, ka anyị welu ofu ife n'ife niile agụrụ anyị tata wee naba tinye n'omume anyị. Kedu ife anyị na-agbakasịla onwe anyị arụ oge niile? Anyị na-enwe ọbara mgbali elu, high blood pressure for somebody else. And that is why many people, ndị Igbo nọ Los Angeles ebe a rili nne, ọ bịara ebe a ụlọ ụka ya dị very small. Na ọtụtụ anara abịa mara gịnị? Se, chọọ, tigbuo zọgbue. That is why. Gị nwa na-abịa, why do you pull others down? Kedu ife ị ga-elite ya? Ndị nche atụrụ ọbụrụ fada, ọbụrụ bishọp, ọbụrụ pope, anyị ncha niile. N'ezinụlọ anyị bụ ndị nche atụrụ. Papa ma mama, anyị ncha bụ ndị nche atụrụ. Mepụtanụ, ka anyị mepụtanụ n'omume anyị. Ife anyị ji bụrụ ndị nche atụrụ. Ife anyị ji bụrụ ndị otu Kristi, ndị na-eso Kristi na omume ya, iji okwu ya, okwu ọnụ ya, onye bụ ife eji ama ndụ nche atụrụ. Ka Chukwu nyere anyị aka ụbọchị tata, anyị nwee ike ige ntị na onye nche atụrụ bụ onye isi ndị nche atụrụ, that Jesu Kristi, nke na-achị anyị, nke wetara ọnọdụ anyị nọ tata. Ka anyị ncha wee ike ụbọchị nke ikpeazụ ka anyị zukọta n'eluigwe n'afọ Jesu Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke na-ajị ike n'ime emere eluigwe na ala, edu ma na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu nwa anyị Jesu Kristi, otu nwa Chineke m, nna m tupu ụbata ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ, emeghị ya eme. Ya na nna bụ otu ihe, ya ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum. Maka ihe anyị bụ mmadụ, maka ihe nzọpụta anyị site n'igwe gbadata, nwụrụ ọrụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, ebe gbagbuo ya n'obe n'ihi anyị n'ụbọchị Pontius Pilate, ahụhụ
mmụọ ihe ka akwụkwọ nsọ siri kwu ọrụ n'eluigwe na n'aka nri maka chọzọ na ebube ya ikpe na ndị nwụrụ ọnwụ ikpe na ọchịchị na-enweghị njedebe na mmụọ nsọ enwe anyị na-enye ndụ esi na mapụta onye na-esi leta ka ọ dị ịla nna na onye si na ndị mmụọ n'otu nzukọ nsọ katọlik na apọstọl kama otu baptizim Chineke anyị akpọga anyị ncha ka anyị bụrụ ezigbo ndị nche atụrụ ka anyị yie ọnụ ya mara na mba anyị dị iche iche. Chineke obi ebere chọntị n'ụlọ onye nwe onye ya kọzọ gịjọ anyị gabapụrụ onye maka igwe atụrụ nke dị nwenụ niile na ndị ọzụzụ atụrụ ya ka ha na-egosipụta ịhụnanya dị omimi nke dị nwere anyị Jesu Kristi oge niile anyị ayọ gị dị nwere anyị maka ndị mmadụ niile n'obodo niile dị n'ụwa na ndị bi n'ime ha ka ha na-ebi ndụ kwesịrị ntụkwasị obi ma na-enwekwa udo nke Kristi maka ndị niile a kpọrọ oku ịgbara Kristi akaebe n'ụzọ pụrụ iche n'ime nzukọ Kristi ndị echiri echi na ndị nkịtị ka ha jiri ezi obi nabata ma na-azụ oku nke a kpọrọ ha oge niile maka ndị niile jehere ụzọ ndị okwukwe ha na-ada mba na ndị na-enweghị nchekwube ọbụla ka ha nata ezi ịhụnanya na nkwado nke ezi onye nche atụrụ ma batakwa n'ogige nke ya maka anyị niile na-agbakọ n'ebe nchụaja nke a oge niile ka anyị na-ahụrịta onwe anyị n'anya ma na-eduzikwa ndị jehere ejehie ụzọ maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ ọkacha ndị anyị na-echeta na Damasị dị nsọ nke taa ka Kristi ezi onye ọzụzụ atụrụ kpọbata ha n'ogige nke ndụ ebe ebe Ebali Mobi Chineke jike niile anyị bụ mmụọ dịka oge ndị gbakọ n'ilu gị taata ebutego mba anyị niile n'ebe
ebe ntụaja gị ala anyị nwere ike ikwupụta ala ya nwere ike ikwupụta ịmazụba niile anyị na ya ngọzi gị oge nche na ndụ anyị ilebu anyị ụzọ ebere anyị azụ oge niile site na Kristi onye nwe anyị ka anyị nọrọ anyị maka onyinye elere m anya n'eluigwe n'ụwa mmadụ onwe m olee ebe inye aka m ga-esi bịa ewe olee ebe inye aka m ga-esi bịa onye nche na-eche ma onye na-amanya na mụ n'efu ma ọ na Chineke chere obodo bọda n'efu goche ya wụrụ na chinwe obodo echeghị obodo sista m n'efu goche ewa tinkemefola Chineke zara n'ekpere karịa olu m lewara anya ewa Chikemefola Chineke zara n'ekpere karịa otu ntụbara anya mkpa ya n'ụtụtụ Chineke na-aza m mkpa ya n'ebidele Chineke na-aza m ọ bụ na m ji gbaa ya Chineke na-aza m Chikemefola Chineke zara n'ekpere karịa otu ntụbara anya Chikemefola Chineke zara n'ekpere karịa otu ntụbara anya
na jide niile nara nọ. Amen. Anyị na-esite n'ihe ememe ọnwụ na mbutere ọnwụ Kristi na-enye ekele mgbe niile. Biko mee ka ọnụ nke a eji akwụ ụgwọ ndị anyị na-aga n'ihu oge niile wetara anyị aṅụrị nke dị ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye anyị banye n'ụlọ welitenụ obi elu ka anyị na-edebe ime Chineke anyị ekele. O kwesịrị ezigbote anyị na-aza ndụ na anyị ga-eto gị oge niile ose bụ ụwa, ma ọ kacha mba n'oge ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe eji chụọ àjà. Ya bụ ezigbo atụrụ onye kpachapụrụ njọ nke ụwa, onye jụrụ anyị nke ya mere anyị nke anyị, ya ọsị na mbetere anyị ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ugbe na-asị nsọ. Anyị na-arịọta udo onye ndị a nsọ ọzọ n'ụbọchị ha mmụọ gị ka ha wee ghọọla anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye dara tupu ụdị ya na nkwụ jiri aka ya wee n'alụ weela achịcha ịga ekele na otito na nwa ya ihe maazị ya sị dara m nke a elu ilu niile nke aba ahụ ka a ga-eduru nye maka ụlọ. Etu agwa ka o si mee mgbe ha chọrọ nye anyị asị o nwere iko mmanya nyekwara ekele na otito obere ihe maazị ya sị tara m nke aṅụ ọ na unu niile nke abụto nke ọbara m ka ọba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-abanye n'ihi unu na n'ihi mmadụ niile nke ụgbọala njọ emenụ nke a ncheta nke
na-achịta nke ọrụ na mmetụ na ọnwụ nke nwa gị anyị ebule ga-aja nke n'iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu n'iru gị n'efe gị anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-ata ahụ na ọbara nke Kristi pụrụ otu na njikọ nke mmụọ nsọ nchịkọ nzukọ ikpeazụ ụwa niile na-ekele n'anya gị jupụta ya gọzie pope anyị bụ Francis bishọp anyị bụ Hosea na ndị ụka ọka gị niile na ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ nye nwụrụ ahụ n'ihe nke ebube gị biko mere anyị niile ebere ka anyị wee soro gị mara gị ngọzi nne nke Chukwu ndị nsọ ndị nsọ bụ di ya ndị apọstụl ndị nsọ gị niile iji ndị nsọ ndị mebichedị n'ụwa wepụta ndụ ebe ka anyị sorokwa ha na-eto ogide dị gị ebube site na Jesu Kristi nwa gị ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edekwa n'otu nke mmụọ nsọ na-enye gị Chukwu nna jike niile nsọpụrụ n'otuto niile site n'ụwa ka ụwa niile ụmụnna ka anyị were ebere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna ụbọchị anyị ọla niile ihe anyị ga ka anyị sịkwara ndị niile anyị ekwena ka anyị kwe na nranye zọpụta anyị anyị na-ebe isi ebere na ajọ ihe niile were ebere oge oge nke anyị siri nye aka ebere gị azọpụta anyị na gị oge niile anyị nwekwara ha nsogbu niile were nchekwa dị nsọ na-atụ anya maka bịaghachi nzọpụta anyị Jesu Kristi anyị Jesu Kristi nwa ndị apọstụl gị dịka nna hapụrụ ụlọ nke m ka m na-enye ụnụ edekwana anya na ndị anyị ka mgbe lekwasị anya na okwu nke nzukọ gị nye ya udo edekwa n'otu mgbe niile uche gị siri chọọ gị bụ ya dị ndụ na-achị ebe udo ngosi gbadoro unu mgbe niile site na nwanne gị aka ma ekele nke udo
Ka anyị rịọ arịrịọ. Ezigbo nche atụrụ, biko were ebere gee ntị n'ọnụ anyị bụ igwe atụrụ gị. Ọ bụ ọbara dị oke ọnụ nke nwa gị ka ijiri gbapụta ụmụ atụrụ gị ndị a. Biko were obiọma gị kpọbata anyị na-aṅụrị na olili nke dị ebighị ebi site na Kristi onye nwe anyị. Ka anyị nọrọ anyị maka ịma ọkwa. Kita ana na yon ushers, enwere second collection. Enwere envelope dị n'azụ ebe ahụ ndị ushers. Anyị nwere second collection Cardinal Mercantile Fund for Charity, Harmony in Hope. So ha ga-eke envelope kịta emesịa a ga-anatakwa ya ndị adịrọ nkwadebe mnu wete anyị na be tinye wete n'izu ụka anụ anyị nọ na ya ma ọ wete ya ụbọchị ụka ọzọ tinye na basket. Ha na-eke envelopes kịta ka ha na-eme ihe anyị ama ọkpa na-aga n'iru. Altar servers unu nwere practice ma ọ bụrụ na agbasa ndị altar servers ma ndị ọfụ ma ndị ochie onwe ndị bịara ọfụrụ isonye unu ga-enwe practice ma agbasa ga-abụ unu chere anyị na-ayọkwa ndị nne na nna bụ ha were bịa unu nwee ndidi. Ndị lectors eri oge ka a na-ama ọkwa maka nzukọ nke onye ga-enwe tata agbasa ndị niile both old and new na-agaba na hall na church hall ebe ahụ ka unu ga-enwe nzukọ. Ndị niile ndị lector ka a na-elotalụ a na-ama ọkwa ya nke a bụ ugboro ịtọ ịnọ anyị na-ama ọkwa maka ya. Ndị Daughters of the Holy Spirit na-ayọ ndị parish anyị ka anyị soro ha na the monthly Eucharistic adoration nke a ga-eme na Tuesday anụnwa. Ha na-eme ya ọnwa ọbụla. Ha ga-eme etu ọ ga-eme ya na Tuesday ebe anụnwa 6 to 8 p.m. So ha na-ayọ ka anyị niile bịa soro ha na adoration anụnwa. Nke anụnwa gbasara ndị young adults, youth and young adults. Agbasa unu nwere choir practice. Unu nwere choir practice. Nke ọzọ dịkwara unu nwa Ikusa General Body. Unu nwere Ikusa General Body meeting at 4 p.m. Pacific time. All the young youth and young adults unu mara onwe unu. Ihe unu ga-akpa bụ ihe gbasara Eastern season with local chapters. And unu ma na ọnụ nọ n'isi. Ọ bụ ebe a ka esi nwee onye isi young adult na America niile. Nyawa nọrọ nso, nyawa dị nke o si Houston efu ndị nke young adult ebe anwa were gaba Atlanta ebe anwa ka ọ nọ. Ebe anwa ka ọ ga-anọ mee meeting anwa. So ọ na-ayọ unu niile ọ bụrụ ịyọ ka unu bịa maka ụlọ ekwughị abịaghị meeting anwa zara ọnụ unu. Nwere onye ya aza nke unu nwa. Unu bịa kwado nwanne unu nwoke were kwutekwuo ihe unu ya ekwu maka ọdịmma ndị West, not just the East. Ana m ayọ Kalista Ebere Ezeokoye ka ọ kwụrụ ọtọ. Ihe ndị akpọlite ya bụ na Ikusa niile onye isi ndị Ikusa mere ya music director for Ikusa niile
onye ya na-afụ ihe gbasara music ikpọpụnata ndị kwaya masters ibie ukwe ya etu ya esi were hazie ọ na-aga ọfụma alụ unu nwekwara unu tụnyere ya nwa n'ofu aka ahụkwa wee ya malụ amalụ na St. Eugene Youth Coordinator ọ na-afụ ihe gbasara maka ihe eri oge isi ike wee na-edetukwa ka anyị si wee mee ọkwa n'ụka gara aga na ndị abịara ụka ụbọchị ahụ ọgụgụ ndị na-akpọ nke dịsikedo ụbọchị o ya abụ so fada anyị iburukwa n'obi anyị kwuru maka pilgrimage to Israel ọrụ na n'oge adịghị anya a ga-ebidie oge mmara ọkwa n'ụka gara aga enwego ndị kpọrọ na-asị kedu mgbe ọ ga-abụ so fada anyị na-asị gị ka ị na-atụkwụnata uche ọ bụkwa ihe anyị ga-eje nụ oke fada gị werego ntị gị were nụ Fadelia nna cheta m n'ebe a nna cheta m oke ọ nọ n'azụ unu n'anya n'azụ unu ya afụ ya nwanne ya nwoke nwụrụ na Naịjirịa anyị malụ ka anyị si eme biko ka anyị beruorie anyị malụ etu niile anyị si eme emetụrụ onye nke anyị ihe metụtalụ ka anyị si etu a metụtakwala ya daalụ Kịta ana m akpọpụta Chidimma Obika Ọnịa invited a young adult Chidimma Ichie come along and then now secretary in the young adult Franklin we're not a public relation officer. Kitazi ana m akpọpụta Nadichukwu an author nke anyị malụ nke ebere ebe a kọwara anyị maka akwụkwọ Dr. Chukwuonia pụtaranụ ihe ndị kpọpụta ya bụ mgbe ọ na-ede akwụkwọ ya ka ọ sị ọ bụrụ na akwụkwọ ya gaa ọfụma o kwere ndị youth and young adult nkwa ya ka nna akpọpụta ya ọ sị na ya ezi ozi nsị ọ bụrụ ozi oyi ezi mụnwa ya anarọ ọnụ ndị o kwere nkwa ya na ha kọba ya sị ka nwere ohere a wee kelee ụnụ ọkwa mkpede nke unu kwadoro mgbe a na-alọchi akwụkwọ oge edere a na-akpọ the Son's Promise. Tupu alọchi akwụkwọ ahụ ekwere m ndị nna nkwa si ha na ọkara ihe edere akwụkwọ a na aga m enye ya ndị ụmụaka anyị ndị ite anyị so ọkwanụ ka emezuo nkwa ekwere ejiri kpọkọtara ọgan n'ehihie ego ọ ga-enye ụdị ka Widows Mite ka ọ ga-awụ mana ụlọ m olileanya n'oge na-adịghị aka anyị nwere ike inwetara parish ya ndị dịka Chibamanda Adichie ha ga-esi n'ụmụaka anyị ebe a wee belite ndị dịkwa ka nna anyị ukwu ụgwọ Chinua Achebe nwere ike isikwa na parish ya wee pụta mgbe ahụ anyị na-ele anya na ha ga-eji nnukwu cheki were bịa kelee ụmụ nke ha pụtakwara mgbe ahụ otu dị Jesu oke ihe m hụrụ ebe a wụ ihe repụtara ebe a wụ pụtara na ọgwụ $650
wee nye ụlọ kpatara n'ihe nye ndị niile. Ka ha na-aga n'iru, anyị na-ekene ha. Ka ha na-aga n'iru, ana m akpọpụta Angela Mike Ofegbu na Chidi Ugwueze. Ọ bụ nọ ya. Eji m afa ndị ICA mụnwa bụ Chidi Ugwueze na Dr. Angela Ofegbu wee na-ekele unu. ICA bụ Igbo Community Association. Ọ bụ unu ga-eleta na mgbe mbụ anyị na-azabu Igbo Cultural Association. Mana ihe echejizuru kịta anụnwa anyị wee na-akpọzi ya Igbo Community Association. Anyị chọrọ ịgwa unu maka ihe na-abụ anyị na-eme. Anyị na-eme inauguration, anyị na-launch the organization na July 29th na Houghton Memorial, all free admission. So biko onye ọbụla lakịrị ihe ndị Igbo na-eme ọ ga-akwado anyị. Ọzọ dịka ibie bụ na we are bringing back the Igbo camp. Anyị chọkwa ụmụaka anyị. Ọ bụ na iletara mgbe ahụ anyị na-eme Igbo camp, ụmụaka anyị na-abịa agbakọ na Cal State Dominguez. Ha nọ ọnya 1 week. Anyị na-akụziri ha okwu Igbo, na-akụziri ha Igbo, ha emitie onwe ha. Biko anyị na-arịọ ka onye ọbụla gba mbọ rejista ụmụ ha for this Igbo summer camp na Cal State Dominguez. Ọ ga-ebido June 29th on a Sunday and na July 2nd on a Sunday. Or $250 per person. Because this is very, very important for why. God is good all the time. Maybe you will not continue to support why asụsụ anyị ka anyị na-agbakọnata n'ọnụ maka anyị agbakọnata ọnụ enwe ndị ga-agbakọtara anyị otu o dị n'Jesu. Ọ bụrụ na agbasa ezinụlọ ụzọ igwe na anyị akpa ngazi n'eze ma nwata ma okenye agbasa anyị eji ebe ha ya nọ gbakwanụ mbọ hụ na ebe ọbụla na-edobere ya ọcha ma ọ bụ na emesịa dịka anyị si eme tata bụ ụka ikpeazụ n'ọnwa nke Eprel. So anyị na-ayọ ndị na-amụrụ n'ọnwa Eprel akwụla ọtọ. If you are an April baby, you have your birthday in the month of April, please may you stand. Happy birthday, congratulations to you. Bravo, bravo, bravo to you. Hip, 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 hooray to you. Oh yes, God has done it, yeah. Happy birthday to you.
best for you. Onyeka. Anyị zụrụ ya wee na-ekene ụkọchukwu Fada Nnama. Na-ekene ya na-amasị n'ọndọ were bịa were join ya anyị. Ka anyị kụpụkwuoro ụkọchukwu anyị aka Fada Jude Nwobi daalụnụ. Ayo dengan Fada Anthony Nnama biar jalannya London. Ewemu dosodoku. Ndị tanya ga-aba ọtọ ọ na anyị n'anya nọmba na-egro. And the Washington DC a na-achọ ije onye ọ chọrọ ije. Mana dịka anyị si agbakọ na-ewepụ na a na-hazi ọfụma chọọchị parish ga-etinye nke ndị youth na nwaanyị ga-ada ọtụ na fundraising ha na-eme eweta nke ha tinyekwuo ndị nne na nna eme gịnị etinye nke ha enwe ike wee jere na Washington DC. The number na-achọ isi ebe a je buru ibu nnukwu sọsọ ndị obere ndị nọ under 18 ka ire over 30 already eluigwe tizie ndị nnukwu so ejiwa ya wee mee ya so ana m ekele onyeisi ikpe anyị bụ Dr. Kalista Ezekoye na akụnile a na-atara mbe niile ọ na-agba na igbokọta ya nwere ihe ka anyị nye nkwado maka na ọ dịghị ofere so ọ ka o buru ndị nne na nna n'uche onye nne na nna ọbụla nwa ya na-achị ije ọ na-akwado ka nwa ya jee ị ga-adịrị na ị ga-etinye something ka e wee nwee ike mee nwere ihe nke ọzọ bụ na enwere ndị nyere anyị nnukwu nkwado ebe a n'oge gara aga mana ha achọghị ka ha gbaa afa ha chọrọ ka ha gbaa afa so anyị na-ekere ha ezinụlọ nyere anyị aka na idozi maikrofon anyị ha nọ ka na-ekwu enwe obere ha wee nye nnọọ ezigbote nkwado so na ha achọghị ka eme ya public so mana mgbe ọbụla maikrofon anyị na-asa ahụ ka anyị na-echete ndị ahụ ekpere maka nkwado ha anyị na-ekerezi anyị niile maka nkwado anyị na-enye kere Dr. Chukwu na ndị ọzọ niile maka nkwado anyị na-enye maka aga mmiri nke parish anyị na-ayọ ngọzi na ndị aka nke Chineke n'isi anyị nche oge ncha site na Kristo onye nwe anyị ma nye ụlọ ka Chukwu ike niile gọzie ụlọ nna na nwa na mmụọ nsọ nsọ akwụsịgoro ka anyị naba n'udo